nwanna ngwagwana anyị afa gị na afọ m nwa bụ mmadụ abụchi Francis Ọkpata kpọkwa m Ọkpata Ozuọra Azange mụ bụ onye Abagana. Kedu relationship ife jikọrọ gị na Dauda onye na-akwa nna ya n'abalị tata? Dauda bụ ezigbote nwanne m nwoke. Mụ na ya na-abụ si ofu obodo na-eme ife nwanne na obodo Austria nọlụkwa n'otu njikọ ọka Dunukọfịa Welfare Union Austria nke eji njidunu Austria wee malụ, nke mụ bụ onye ode akwụkwọ yanwa bụ Dauda bụrụ our vice chairman. Ifugoro ka akwamozu asị wee gaa ọbịa dụ ka na-echi eze ka na-agba ọfara mgbe ịkwatụ anyị obere ike gbasara nwanne anyị nwoke a na-akpọ Dauda maka asị nọ etu esi eme ka obi si akpụ ya ifu ka everything si wee na-ekwu ka ife kpatara ya nụ. Ife menụ bụ na ndị be anyị na-asị na dike jelu mba anụ juru akpa bụ ndị ọ na-enye nyere ya. Dauda ego nke Austria bụ onye nwelu obi sarasara, ọ mmadụ na-achọ ka ife ọbụla mmadụ na-eme gaa n'iru, etu ọbụla ọ ga-esi wee kwado ya ka ife ọbụla anyị na-eme gaa n'iru ọ ga-akwado ya ma ọ bụ n'ego ma ọ bụ n'iji ụkwụ ma ọ bụ na mkpanye ụlọ. So ọ bụrụ na ịbịafu n'anya fụ ka ndị mmadụ si wee bịa ebe a ịfụ na ka m si ekwu na mbụ na dịka ejelu mba anụ juru akpa ndị ọ na-enye enyere ya ọkụ otu ahụ si emelụ mmadụ ka nne mmadụ si wee sị ka abịa meli ya tata maka na ka a na-eme ara egburu egbu. O nwere ozi pụrụ iche ị chọrọ ka ị tụpụrụ ụmụnne ma ọ bụ ụmụnna Dauda ọkacha ndị nọ n'Afrịka nwere ike ine n'ife onyonyo anụma? Ife nga ka m bidogodo na nna anyị bụ Sachimo, nna anyị bụ Elder Pius Chukwumelu nke eji Sachimo wee mmalụ. Mgbe ọbụla njelu ụlọ mụ na ya na-abụ na-anọ, ọ bụ ọsọsọ na mụ na ya na-abụ na-anọ na Sachimo na nna m nwụrụ nwa dị ya n'ofu ebe, ya bụ na nne ya na-abụ nne ya na nna m bụkwa nwanne. So ọ bụrụ ya a na-asị ụmụnne anyị fabiko die na ife emelụfa mekwa omunwa dịka nsi okwu na mbụ mụ na Dauda bụ ọgbọ ya na-abụghị ofu ọgbọ. So na nwere etu ọbụla osi na wee deli ya mụ na ya na-abụ na-akarị ọfụma, etu ọrụ sikwa wee deli mụ na ya na-abụ na-akarị. So a sị mfa dibe na n'ọnwa ya akwa nna ndị anyị masịrị na ọnwụchuru anwụchu mana ọ nwụrọ mgbe anyị asị ka mmadụ nwụọ ọ dị mma iche. Anyị niile mana o nwere ofu ụgwọ anyị niile ji n'ụwa mana ụgwọ anwa anyị niile onye ọbụla bụ mmadụ ji bụ ọnwụ, mana ife anyị na-ayọ Chineke bụ ka anyị tọọ atọ na bụ nna anyị kwa Osachimo nke nakwuru Chineke bụkwa onye ezigbo mmadụ. Ndị be sị na ka onye na-eme ka ekwesị akpụ ya. Nna anyị Osachimo anọrọ na ife wuruwuru ọ mmadụ eziokwu ịkpọ ya n'ikpe ma ịbụ nwanne ya ma ịbụ nwanne ya ọ bụkwa ọgwaghị na-etu a ike ife adị jekwa enu jee na elukwa efukwa na-etu a ka ife asị wee dịrị onye eziokwu ka ọ bụ asị mfa biko faficha anya mmiri ama efichagbo. Oke, a sị na ofu osisi adịghị eto ọfịa, ọ ga-enwe ụfọdụ ndị tinyere aka iji wee gba mbọ fụ na dịsiweki bi na-emere tata gara ọfụma. Enwere okwu inwe ike ịtụpụrụ ha ma ọ bụ bekene inwe ike ịtụpụrụ ha? Yes, anyị nwere committee of friends nke akpọkọrọ ndị niile bụ ndị enyi ikwu na ibe Dauda. Mbosi nzizi anyị kwadoro maka ụbọchị tata wee kwadochaa ya ọ gaa ka o so gaa ezigbote ọfụma. Anyị wee nwekwa ife ndị oyibo na-akpọ WhatsApp group ebe anyị nọ na-akparịkọta nkata kedu ife a ga-eme abara wee sụọ ya nri wee nọkwa na ya grup wee plan na ife niile. Ana m asị onye ọbụla tilie ego, tilie echiche, tilie iji ụkwụ, tilie ife ọbụla
ka tata wee gaa n'iru asị na onye nke mekwala ya ngwu onye nwa ji akwa ya akọnarịkwana ya akwanarịna ya onye ọbụla ha jide ka ha ji na mmadụ ka eji aka ndị be anyị kwukwụsị na mkwudo na-akwudola amanwụrụ ahụ ebube ọ bụrụ na ọ bụrụ ndị ọhịa ndị ikwu na ibe ife ama aganwe otu osu wee gaa tata ana m ekenekwa ndị njikọ ọkadunukọ ọfịa maka na ọfanwa bụ ndị gburu mma n'ọgbọ ahụ wee mapụta na-ekenekwa onye isi anyị bụ Abacha na-ekenekwa Agbatụla Enyi ana m ekenekwa Ugochukwu ana m ekenekwa Marcel ana m ekenekwa mmadụ bara ụba mmemme ekene ofu onye ghara ibie asị mfa ana m ekenekwa Chike Olimma sifa daalụrị nne na-ekenekwa igwe mmadụ bịara ebe a tata ọ bụ na ilepụ anya afọ dị ka na-agba ọfala mana ozu ka a na-akwa asị mfa onye nke unu meelu unu mbọsị nke unu kwa ọdụkwala unu n'okokoko unu kpọkwa anyị azakwa unu kpọkwa etum bụkwa mmadụ ọ na-anụ m ọkụ n'obi na mfu ebe ife nada aga ọfụma adị m edefenwuru anya mfụ na ebe ife nada aga ọfụma ana m agba mbọ jee ebe anwa mee ife ọbụla a ga-eme ka ife wee gaa ọfụma a sị m ndị be anyị jide nke unu ji ihe nke ọzọ bụ na n'obodo Vienna anụnwa ebi n'ime ya anyị abịago nwee ife dịka ihe a na-akpọ ụmụnna ikwu na ibe inepụ anya ịfụ ndị Igbo niile anyị ji ofu obi eme ife na Nostra ịfụ ndị Afrịka niile anyị ji ofu obi eme ihe ịfụ ndị makwudo onye ghara ibie ndị ojii niile so inepụ anya ebe a ndị ọcha bịalụ ndị ojii bịalụ ndị North Africa bịalụ South Africa bịa East Africa bịa West Africa bịa mmadụ bara ụba. O nwere okwu ikpeazụ nwere ike ịtụpụrụ anyị okwu mmechi? Asị m okwu onye ọbụla ji wee bịa ebe a tata ka ọ ga-eji wee na-asị Chineke ya biko mgbe nwanne anyị na ndị niile ga-eje ụlọ maka ife gbasara akwamozu a nke a ga-eme na be anyị Abagana Chineke ga-edu na anyị niile dunatakwa anyị n'udo na ọṅụ nsepụ anyị esekpụrụ n'ime anyị kata ma anyị abawanye ụba na ndị anyị si na eje ana na isi ije kedu nke a na-etukwa gị ọzọ? Afọ m bụ Francis mmadụ abụchi ọkpata ịkpọ m itu ọkpata ozu ọra aza nge itukwa m Ogbuefi akụrụ ụlọ na Abagana azakwa nge. Daalụ hinne for speaking with us. Thank you very much. God bless you. Ya gazie. One love. One love. So nwanna nke ka na-etu gị ọmụ ahụ ji arụ ọsọ Abacha amụ onye nnọkọ na Ụmụori na njikọ ọka na Anambra steeti. Kedu ife jikọrọ gị na Dauda onye nke na-agba nna ya n'abalị tata? Ihe jikọ mụ na Dauda onye na-agba nna ya n'abalị a bụ Dauda wee ezigbo enyi m nwoke ya bụrụ onye mụ na ya bụ na ofu meeting n'obodo a maka o nwere njikọ jikọtara anyị niile. Anyị nwere na ofu lokal gọọmenti a na-akpọ njikọ ọka lokal gọọmenti beza nwoke ya na-akpọ Dunukwu Ọfịa lokal gọọmenti eyebego. So ihe niile a gabụdo ọnụ n'obodo a wee aza njidunu ya njikọ ọka Dunukwu Ọfịa anyị ọbụ njidunu eyebego.
nke m abụ onye isi ya niile n'ebe a adabụ na Dauda ma osote m onye ọ na-eso m maka na-ekwu chairman ọrụ ka m abụ onye isi nye abụ onye na-eso m dabazie nwa ọda agwụ anyị nwezie ndị ọzọ na-eso anyị n'azụ so obodo eji nwere ka ọ bụ bịabụrụ onye mụna ba na mmadụ onye mụna bụ ofe obodo so ihe niile gbasara ụmụna ya abụọ ka na-aga n'anya ya n'ụbọchị nke tata mana tata ụbọchị ọ na-eme ihe gbasara emume nna ya ịkwa nna ya n'obodo nke a nọ n'ime ya a na-emechizi ya ebe a ebuzi na ụzọ na be anyị ebe a mụrụ anyị ịghọtago so n'ọ ya nwabụ ihe a na-eme n'ụbọchị tata ịnere anya kịta efu ka ibe na-esi wee na-ada ọdụka ọfara ka a na-agba ka ebe ị nwere ike ikwu maka ndị mmadụ bịara jupụta iji wee sọpọtụ ya nwanna anyị nwoke a na akwamozu ọ na-akwa nna ya ma ndị be anyị be anyị asị ihe niile n'ụbọchị tata na ndị mmadụ ọrụ ndị ụka sị na ọ bụrụ na nnọọ ndị ụka ọsụ ma ha tụwakwa anya ihe ya sị ma ha tụrụ anya ihe oriri mana atụrụ anya ihe oriri ya nwa anyị tụbara anya ma ha tụbara anya maka na anyị mana nya wụda nnukwu mmadụ n'obodo ha bụ ama ala mmadụ ebe mana ọ bịa danye na mgbe a na-eme oge a na-achọ imere na nkwụsị arụ a na-agba ihe a na-agba ekeresimite so e nwere nnukwu omume dịkasị n'obodo onwe nne mechi arọ onwe nne mechisi ya na-eme mana ụdị mmadụ ọwụ ebe niile maka jikwa eju ịghọtago so nọọ iri kere Chineke ekene and anyị asị ngere anya tụwara anya mana anyị tụwakwara anya anyị makwara mmadụ ya abịa maka mmadụ ọra ka ọwụ nsogbu o nwere okwu nkasi obi ị chọrọ ịtụpụrụ ezinụlọ Dauda n'Afrịka ndị nwere ike ịnene ife onyonyo a na mgbe na-abịa abịa o nwere nnukwu egwu m na-ekwu ihe mekwuru ya bụ dịka onye nnọọ ya bụ dịka onye Chineke nyere akọ n'uche dịka onye maara ibe onye ọbụla nọ n'ụwa mara onye ọbụla bịara ụwa abịa amụgo na ofu mbọchị na aya na kama ihe ime achọrọ bụ mmadụ ya na-aya ọya pete a sị Chineke ya bụfụla anya pete bọsị mmadụ ya na ka ọ naba mana onye ọbụla mara na ebe ọ bịara ya na ịma na onye ahụ amaghị ọbịa n'ụwa ime anyị bịara n'ụwa nwa mkpụmkpụ oge obere oge anya na afụzi maka ihe ya na-ekwu ma ewetara nke ahụ ma ewetara ụka ahụ ma ewetara ihe niile onye ya na-anaghị ana izu igwe dị na-eje n'ụzụ so nkasi obi nna ya ndị ụmụnne m ụmụnne Dauda bụ onye ọbụla mala nke ọbụla onye ya mere nwa amalụ na emechi ofu ụbọchị na mmadụ ya analile bosi wee bịa and na nna ya na-agwụ and etu ọ nabara ha lụkwele ebe ahụ ha na-alụ anya ọgụ and onye ọzọ nọkwa ozugbo jekwejere anụkwa ọgụ anwa ọgwagwụ na aghọta so na ọgụ anwa ka anyị na-anụ ọgụ anwa ka ọ na-alụ anyị so o nwere ihe nọ na ya na-abụrụ na ọ na-agwụ so onye ọbụla jiri obi ya aka o mego ugwu ya ọ na-agwụ so o mechekwa nke ọ chọrọ ịbịa daalụ okwu ikpeazụ oge ikpeazụ m atụfụrụ onye ọbụla o budu m ụtọrọ nne ihe na-ebe ata ọ bụrụ na ebe onye nne m n'ọgbọ ọ bụrụ na ewere egwu nne were ewu a na-akwụ nwe na ndụ maka na bọsị ọbụla a gwụrụ mmadụ gwara mmadụ ka ọ gwara onwe ya ana m agwa nna anyị na-akwakwazi onwe m na-akwakwazi mmadụ ihe bịara ebe a maka na onye lara ụla tụtụ otu na-echie na o nwere eji ndụ ama m edo na-egwu na o nwere eji ndụ ya n'aka na mmadụ nwere ike nabata ata edozi echi mmadụ nwere ike nabata tata ya bụzi echi nya okwu na-ekwu tata bụ onye ọbụla gbatịa aka ya gbatịa na ihe dị mma ọ bụrụ nke ijere n'igwe ma ọ bụ ijere ọkụ mmụọ gosigodo n'igwe gị ya egwu igwe na-egozi gosigodo dị mmadụ ịrụ n'ụwa gosigodo ezi mmeri n'ụwa ka anyị megodo ụwa na maka nwụrụ ezigbote ebe anyị ebi ka anyị weje ozie eluigwe maka na ọ bụrụ anyị agadoro n'obodo ndị ọcha anyị araghịtara na-ekwu ndị ọcha na-edozibe kwada ndagịrị ka ndị ọcha na-edozibe anụ nke be anyị na-agbọsọ n'igwe ka dozigodo anyị wụrụ nwaanyị n'anya maka na onye hụrụ n'anya karịsị ihe niile onye hụrụ n'anya na-ebute obi aṅụrị onye hụrụ n'anya na-ebute ihe ọbụla na-ebute n'ụwa onye hụrụ n'anya bụ isi ihe ya na-eme n'ụwa o nwere karịrị ịhụnanya ka were ofu obi were ịhụnanya wee bụrụ n'ụwa hapụrụ ọsọ n'igwe a kpọgide n'ụwa ka anyị nọ n'ime ya ọsọ n'igwe ka anyị kpọgide ka anyị nwaanyị n'anya mechere ihe gaghị eme so ebe na-ekwu okwu ya bụ ebe na-ekwu n'ụwa mụrụ na nna m ya ịhụnanya na udo ihe ndị ọzọ ihe nọ n'ụwa nọ n'ime ya bụ yara onye lụrụ ụlọ be nna ya mụọ nwaanyị mụta ụmụazị mechekwa ihe isi kpatara n'ụwa ka o mee ihe ndị ọzọ mụtụchara so ndị mmadụ ekwesịghị na ka anyị ghara ị na-adasu ya aka anyị na
were maka ihe nke ụwa jee tiri aka n'ibe ọjọọ ma ọkwa mmebe ihe kwesịrị imenụ nna anyị arụzigbo ọrụ ya ọ na-agwụ etu aka ndị ihe na-ere maka ọsọ ya jiwarịchakwa ọlụwa na maka a sị na ọgbọ ya nwụọ anyị atọ ụgbọ ya n'ezi ọgbọ m ngwa kịta anyị atara mmiri n'elo ọ na-efu maka na ọnwa ya bịariri so ihe na-ekwu okwu ya so onye ọbụla mere nke kwesịrị ime bụ aka ọdọ mgbe ihe kpe n'ikpe na eziokwu na ezi omume dịka ndị ụdọ na akwụkwọ nsọ si wee bịa ọrụ nchọ ịkwa ya ọbụla ma nwere dịka eziokwu ịghọtago ihe na-akwado mmadụ bụ onye si na nwere ihe m n'ụwa jụọ asị ma mara chukwu jụọ asị ọnwụ na mara chukwu ma mara eziokwu ọnwụ na mara chukwu mara eziokwu ya mana nwere ihe mara n'ụwa ekele m unu ndị Igbo daalụ hinne for speaking with us. Daalụ. nwanne mmadụ bụkwana anyị nke a na-etu dị afọ m bụ Denka service na Nnewi aka na-alụ agụ Otisha Mbọdaji one of Igbo land. Okay. Kedu ihe jikọrọ gị na nwanne anyị nwoke a na-akpọ Dauda onye nke na-akwa nna ya n'abalị tata? Okay, ife jikọ m na Dauda ọ kakwa nkụ ọ bụrụ ofu ọ bụrụ ebuọ na mbụ mụ na Dauda dị ezigbo mma asọghị nke ahụ bụ ofu then another one bụ na Dauda bụ one of member Royal Parliament Club dị na Vienna, Austria nke m nwa bụ onye isi ya chairman. Nke ọzọkwa mụ na edekwa na Anambra Youth na Vienna. So ife jikọ mụ na bụ ọka. Yes. Okay. Ịfụrụ gị ihe si wee na-ada. Otu a ka ọ dị. Masị nwere otu onye si eme ka okwu si akwa ya. Anaghị ekwu ekwu. Ọ dị ka a na-agba ọfala. Ọ naghị ekwu ekwu. Efe ị nwere ike ikwu echi iji isi ekwu ihe mere n'abalị taa. Ọ na-abụ onye ka ọ ji oje bute ede. Ọ ife onye kụrụ ka ọ ya ghọta. Ife mụ nwa asịrị ana m asị gị na ife na-eme na m atụ ha anya ndị etu ọ ya adụ because na etu onye si eme ekwesị abụọ etu isi wee kwu. Dauda wụ mmadụ ọha onye na-apụta apụta ebe a na-eme ife
ọ na-atụ ije ọba na-atụ okwu ego na-atụ ikwu okwu ọnụ and so ihe ọbụla mere ebe a n'abalị a o kwesịrị iji gbagwoju mmadụ anya. Nke ọzọ bụrụ na etu anyị bịasị wee mere abalị a ụfọdụ ndị mmadụ bịa nụ ọ ya gbagwoju anya mana onye agbagwoju anya onye anaghị apụta apụta maka o nwere ndị ọ na-adị ha ka a na-eme mmadụ na-eme ibe ọ bụrụ na ịpụta tinye ije ọba tinyekwu ego ọ dịghị ife na n'iyi mana o nwere ife na n'iyi na ọgaranya anụ jiri akpa jelu mba anụ jiri akpa ọ ndị ọ na-enye enyere ya so ife mere ebe ahụ ndị Dauda na-emere ọha ga-emekwara ya so ife kwesịrị ịbụ okwu ikpeazụ na-atụpụrụ anyị bụ ahụ na ha akpọtụ ihu anyị na-akwado imechi ahụ 2023 ife okwu ikpeazụ na-ekwu bụ na anyị jide ịdị n'otu udo na ịfụnanya elu na-afụ onwe anyị na-enekwa anya na ịbanye ahụ 2024 ka Chineke onye ndu mee ka anyị baa aha ọfụ n'udo ndị niile bịara ebe ahụ n'abalị a bịa kwado nwanne anyị nwoke ọwụkwụ onye ji wee bịa ka ọ eji wee na ndị tụrụ n'ego ndị tụrụ n'okwu ọnụ ndị tụrụ na inye aka doo fụ na ife niile a na-eme na-aga ọfụma ndị kere ife oke na ndị na-atụtụ bọtụ na-asị ka Chineke kwụghachi onye ọbụla ụgwọ onye na-akwanye na bụ n'udo na-enwe nsogbu ọbụla na-asị ka Chineke nala ekene maka ego manya fụ ife niile gara ọfụma na-asị Chineke nala ekene ma efugo na-adụ ha aka n'ọnụ n'agbanyeghị na aṅụrụ mkpụrụ aba n'anya and aṅụrụ ya hinne mana Chineke mekwara ife niile dị ọfụma na-asị ya nala ekene. Daalụ hinne iji wee tụpụrụ anyị obere okwu a. Daalụkwa ndị gbara ajụjụ ọnụ. Daalụ. Oke nwanna anyị nwee ike ịgwa anyị nke a na-etu gị ọmụwa bụ Ifeanyi Ọkafọ nwata kwọcha na aba agara. oke kedu ife jikọrọ gị na nwanne anyị nwoke a na-akpọ Dauda onye nke na-akwa nna ya n'abalị tata? Onye nke a efu na-akwa nna ya ọ ma junior brother ka ọ bụ na ebe m na ebie na aba agara. Onye a efu nwere ihe a Chief Pius Chukwumelu nna anyị ka ọ bụ so mụ na anyị awụ ofu ihe n'ebe olu n'ebe ọgịnị mụ na ya si ofu ebe ọ ma junior brother ka ọ bụ so onye a na-akpata wawa fada. O nwere okwu ị ga-achọ ịtụpụrụ ụmụnne Dauda ndị nọ n'Afrịka nwere ike imecha ndị n'ife onyonyo anụma? Ekwu na-agwa fafa ncha niile fafu iru afa ma mụ ụmụnne ka anyị wee ofu ọbara ofu okwu nna agwafa bụ na ozogbobacha maka onye rapụ ụlọ bụ nnukwute oke osisi bụ n'ezinụlọ a faịta hosla onye nwagharịa ọdanụ n'azụ oche Sachimo awụrụ onye ya abụ ịkpagha afọ ya na aba agana ọ environment ọ bụrụ onye zoro ezo ka anyị na-eto ọ bụrọtara anyị ọp ọ chọrọ ịma ma ọnwụ ya ma ọnwụ onye ọzọ ife ọmụ awụ na imes ya ọpụ ọ disiplin anyị
so my advice m na-enye ma younger ones m akpụkpa n'ụlọ kịta ka ofu obi maka na ejide ofu obi na family ọ dịka okwu aiza agbakọ ọnụ ndị ile ama mkposa nwe ya mana ọ bụ na akwụrụ ofu ndị ile agbajie fa so advice m na-enyefe agwụ ka fa gbakọ aka ọnụ maa na oke osisi pụrụ na family a mana na mmadụ nọkwa maka na o kposara dị mkpa ofu advice m na-enyefe kịta bụ ka Chineke ka ha were ofu obi wee na-aga maka na ebe udo dị ka ọganihu na-adị Emeka Dauda efugo ka o si reta ka o si akwa nne ya n'obodo a ka ha nyanya ụdị ọkpara ka fa ncha na-egi ya ntị welie ka nna fa na ọ ya adịrịfa mma maka na o jide n'olufa ncha niile aka ha ncha na-eme okwu onwekwu ya na nkịtị so my advice wụ ka Chineke na-edufa ka fa were ofu obi wee push wee continue ebe nna anyị kwụsịrị biko nnọọ oke mmadụ ka ọ bụ maka na onye maara ma maara udo ọ da na ọkwa n'ọcha azụ ọ da na ebe a na-emegbu mmadụ kama o buru isi ya pịa di ya so ọ bụrụ na ha continue ebe ọ kwụsịrị ọ bụrụ na ha emente n'ehi legacy ọ ga-adịrị ha mma so my advice wụ ebe ha ga-afụ m ofu okwu ma akwakwa m n'ife ka fa jide ofu obi gbanarị ndị ilo gbanarị asịrị maka na fa jikọrọ aka nne na wee jideba ibe agawala fa ọfụma so onye my advice for them and ekpere m na-ekpere fa na adịkwa afa ncha niile mma ma nwoke ma nwaanyị dị na ya arụ ike ogologo ndụ ọnwụ ike ya wụọzụ anya ya nwụchu ọzọ anwụchu anyị ga na-aka nka wee na-anwụ so onye ekpere m na my advice na-etikwa o nwere ịfụnụ ka o si ada ọzọ ka a na-agba ọfara n'okwu ị nwere ike okwu ikpeazụ nwere ike ịtụpụrụ ndị niile zara okwu akpọrọ ha n'abalị taata a sị mụ onye ọma kolama ọ ya adịrị gị mma a sị na onye ọbụla okwu onye ọbụla ji wee bịa ebe a bịa ebekwa nna anyị taa ma ndị na-abịa nwa ọkwụnụ ma ife ọbụla onye weta wee tinye ebe a ọ ya abalị mmadụ pụrụ mmadụ ebe o si weta ọdọ bụ onye ọbụla bịara ebe a ma ndị obi falụ ọfa elute ọkwa ọ ya adịrị nwoke mmadụ nwaanyị mma onye ọbụla ebe o si weta ebe o si pụta dọgwụ ife mela ọnwụ ike ya bịapụtara nwa na ọbịa anyị atọ so na ekpere ngwụ ka Chineke gozie onye ọbụla ụkwụ onye ọbụla ji wee bịa ebe a taa ka o eji wee nakwa ụkwụ ma akpọ onye ọbụla oyibo ama mbụkwu onye ọbụla onye ọ na-analụ bie n'udo na ọṅụ maka onye a na-akpọgbu onye udo so ekpere n'ime ka Chineke gozie onye ọbụla bịara ebe a ife akụ ife enwe ọ adịghị mmadụ ekele nwa n'ọya dị na afọ na nkwọ n'isi onye ọbụla bịara ebe a ka Chineke gozie anyị niile n'aha Jizọs amen nke ka a na-etu gị ọzọ nwata kwọcha na-aba agara na-aba agara ọ kpọcha aka usoro eze wee rie nri gbam iruru eru daalụ nwanne m daalụ him for speaking with us daalụ nwanne m daalụ ya gazie daalụ
anyị nwoke anyị ekele gị ekenekwa gị nwanne m daalụ nne DJ Dauda. ịfụrụ ka ife si wee gaa n'abalị tata o wee dị ka akwamozu ka a na-agba wee dị ka ọfara ka a na-agba ife ka nkụ na ọ bụrụ ndebe anyị ka ego obi dị gị etu isi fụta ndị mmadụ si wee jupụta wee zaga okwu wee soro gị wee mmadụ n'abalị tata Ịgwa gị eziokwu obi bụ sọ aṅụrị because ihe mfụ n'anya si asị gị na m atụwara anyị asị ka m na-atụ because ụmụ mmadụ ana m ejele ndị mmadụ ife. That is number one. And the secondly, my dad a na-agwa today with somebody all mmadụ ọra ka ọwụ. So obodo na m a na-ejere ọrụ ndị mmadụ spirit ekpọta ndị mmadụ n'ụla ewepụta support amụ today. Ifugia. So n'onye ọhụ ihe dị ebe ahụ. igwe ike ịkpọta anyị obere ife kpọtara anyị obere ife gbasara nna gị a na-akpọ Pasachimo. Nna m a na-akpọ Sachimo wuo ọ nwoke siri ike ka ọwụ odogwu ka ọwụ wee mụtakwa mụnwa wụ odogwu. Ifugia maka na onye eji eje mba ka ọwụ ọ mmadụ na-achọ ezi ọ na-anọrọ ebe a na-emegide mmadụ onye eziokwu ka ọwụ ịbata na be anyị wụ aba gara jụọ ese Sachimo ọ na-achọrọ mmadụ mana ọ na ịchọ ọnya o ya esogide edishọn ọkụrụ ya isi. Ifugia onye eziokwu ka ọwụ ọ na-achọ okwu na ụka. Ifugia and mụnwa na onwe na-emenwe nwa ya nwoke okpuru ọtọọlụ anyị nwa okpuru ọtọọlụ m nwa ka m nwa ji aga because ọnwụ na ọ wụrọ okpuru nna m tọọlụ m ndị mmadụ ifu na outside this night you will see them. Nna m wụ mmadụ ọra mụnwa nwa ya nwoke wụkwala mmadụ ọra onye akpata iji wee vu these people the crowd bịakwute m this evening bịa sọpọtụ amụ soro m lie oju sọpọtụ amụ n'ọnwụ nna m. Efugia so n'onye nwere ihe dị ebe ahụ a sị na ofu isi adịghị eto ọfịa o nwere ofu onye ma mmadụ na-abụ ma mmadụ eto so wee play a very big role iji wee pụrụ ife mee n'abalị tata gara ọfụma ị nwee ike iji opportunity a wee nye ha ụka ekele. Ana m ekene ọhụrụ so ofu onye ma isi ọta ana m ekene everybody generally ndị pụta anị na-ekenekwa ụmụnne m aka mba mmadụ dịka kwọcha my elder brother Ifeanyi na-ekenekwa ọgbọ anyị kara aka Francis Ọkpata na-ekenekwa ọgbọ anyị kara aka Equalizer obisikere nwanne m nwoke ka ọwụ nke ime ụlọ maka na ndị baịsị na nwanne ozu na anụ isi ozu ọ na ị na-anya ihe afụ etu ha si wee sọpọtụ amụ nyere m aka dịchọ na ihe niile anyị mere n'ụbọchị tata gara aga. Ifugia so I really appreciate them one by one and I really appreciate everybody that come out this night to support me. Ifugia so ana m ekele ha na-asịkwa Chineke nna bi n'eluigwe ihe ọwụ ndị awụ echiche obi ha na-ayọ ka ha si wee pụta n'anyasị asọpọtụ amụ Chineke mezuola ya echiche obi ha n'ofu n'ofu n'afọ Jizọs. Amen. Amen. Obodo okwu ikpeazụ ihe ala nke tụpụrụ anyị okwu ikpeazụ mma ala ike ịtụpụ na asị mụ na ndị niile bịakwute m n'ụbọchị tata ana m ekene fancha niile n'ofu n'ofu na-asịkwa Chineke nna bi n'eluigwe okwu ha ji wee bịa nke ha eji na ya amakarị nke ha ji wee bịa maka na ndị Igbo si na mbọsị mmadụ kwala mmadụ ka ọ kwala onwe ya etu ha si wee pụta n'anyasị tata kwanyere nna m ugwu kwanyekwala m onwe m ugwu echiche obi ha niile n'ofu n'ofu ana m asị Chineke nna bi n'eluigwe ka o mezuo fancha niile n'aha Jizọs. Ihe a na-etu m nna m owu Chinyelugo na-azakwa Sachimo so mụnwa ituo m Sachimo Nzaghi Junior itukwa m Chinyelugo second azakwa nke for now so n'onye nwere ebe afọ a na-akpọ afọ a na-akpọ m Dauda o si from long way maka na ebi m n'ugwu ọza ebido m n'ugwu ọza wee zawa Dauda so mpụtakwa na ọsụtara anụ nwa like ka m maintain Dauda because that name Dauda ọ dịrị ịbụa and afọ anụ nwa na-efesili m good luck ịpụta na the whole ọsụtara ọmụwa first Dauda enwe second one enwe onye Ghana ọ nwụọ n'aka m ndụ nọrọ here
Fugia. So now we hear the Baba. Okay. Darling for speaking with us. Thank you very much. Yagazia. Jesus smiled on me, butterflies in my belly, in a summer. See the way you love me,
See the way you care for me. You carry my matter for your head. Like a little baby, you watch over me, oh. You know they carry me, they play, oh. Obina samo, ideme obina samo. Because of Jesus, I've got joy overflowing, unlimited favor. Peace like a river in my soul. Because of Jesus Christ, I've got joy overflowing, unlimited favor. Peace like a river in my soul. What the world couldn't give, you gave it to me abundantly, abundantly. What the world couldn't give, you gave it to me abundantly, abundantly. You made everything brand new, everything brand new. Butterflies in my belly, obina samo. You made everything brand new, everything brand new. Butterflies in my belly, butterflies, obina samo. Now they call me blessed because of Jesus. I said they call me favor because of Jesus Christ. Now they call me blessed because of Jesus. I said they call me favor because of Jesus Christ. Butterflies in my belly, obina samo. You made everything brand new, new, new. Butterflies in my belly, obina samo. Ireme obina samo.